Isi baba le na gba. Baba tu bantaya. Baba biko na mu Bible ko gara ni. Pastor biko ya nwanne nwoke ka ego obere. Ta nwanne nwoke ka obere. Biko na ihe mana gi. Pastor biko ya nwanne nwoke obere. Baba ga ma biko na. Aga nyere me gom jasu we. Aga nyere me gom jasu we mi. Pastor Ureka biko. Onye zik. Kan nam da zik iwe.
Na na-enyecha ego niile a na-enyecha ego niile nche chọwa ego ole ụmụ ahụ 30 naira Ihe coat ndị ụkọchukwu. nye na anyị chenji na ndị mbanye chenji na-etisakwa gị oyi unu nguderekwa nwa ahụ na-adị ka m akpụrụ oku nọ n'ime grasia kelewe na Chineke ọnụ na-ebuga m ọnụ taa eweziga na ụda ọnụ na mbuga ihe m na-eme ọnụ taa unu na-ekwensị na agbalịla ere ọkụ na-eme na-agwa ofe ụmụazị ibe nọ na cities na-ebulala ego ịbịa nga nọgụ na ụmụ ruru ụmụazị na-enweghị isi ụnọ nga agba bọọlụ ụlọ chọọchị ele ịbịa ga gbaka bọọlụ. ọwara na-agbago ụzọ ara agba makwa na agba ọnụ bọọlụ a na-agbapụ na onye ọgawa ebe ọ na-adị anyị ga na World Cup anyị ga Todo ball aju, water ball, toilet ball aju. Unu mgbe nwa Chineke dị ka m ji m na-egwu egwu